Gerenụ akụkọ ụwa nke tata bụ Fraịde, abalị 25 n'ime ọnwa Maachị afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Otu akpọkwasịrị ụmụada Biafra Worldwide enyela nwunye aka chịburu steeti Anambra bụ Ebelechukwu Obianọ mkpụrụ ụbọchị 7 ịrịọ Bianca Ojukwu bụ nwunye ochie dike n'ala Igbo bụ Dim Odimegwu Ojukwu lara mmụọ mgbaghara ma ọ bụghị ya na ha ga-azọchi n'ụlọ ya dị na Sugarland, Texas na mba Amerịka wee menyere ya ihe ihere. N'otu ozi nke onye isi otu a bụ nwaada Ndidi Amaka nakwa nwaada Rosemary bịanyere aka n'ime ya n'aha otu a bụ nke enyefere n'aka ndị nta akụkọ. Otu a kọwara agwa nwaanyị akpara dịka arụ bụrụkwa ihe ihere bụ nke na-ekwesịghị ịhụta n'etiti ndị inyom n'ala Igbo. Otu a sịrị na agwa ọ kpara kụsasịrị usoro idu n'iyi ọrụ nke aka na-achị steeti Anambra bụ Ọkammụta Charles Chukwuma Soludo n'abalị 17 nke ọnwa Maachị afọ 2022. Ozi a kọwara sio na n'ụbọchị ahụ Odoziakụ Ebelechukwu Obianọ menyere onwe ya ihe ihere site n'ịkpa agwa na-ekwesịghị ekwesị. Ọ sịrị na emere ka ha mara nke a site na nkọwa nke Bianca nyere na nwaanyị a ṅụrụ mmanya n'isi ụtụtụ tupu ọ bịawa na ya bụ mmemme, bụkwa nke kpatara o ji wee wụọ onwe ya n'ala. Ụmụada Biafra gbarụrụ ihu megide mkparị ahụ nke Ebele kparịrị Bianca, bụkwa nwunye Odimegwu Ojukwu lara mmụọ, Ikemba nke mbụ n'ala Igbo, ochie dike a na-asọpụrụ. Ha sịrị na ha tụrụ anya na ebe ọ bụ na Odoziakụ Ebele na Bianca bụcha ụmụada Igbo na ha kwesịrị ịbụ ndị nlereanya tụmadị Ebere n'onwe ya, n'ihi na ugo a na-ekili ekili adịghị mma ịtụ ntụ. Ya mere ha kpọkuru ya ka ọ rịọ Bianca mgbaghara n'ihi mkparị ahụ o nyere ya n'ihu ọha mmadụ. Ha nyere ndụmọdụ ka mmadụ abụọ ndị a kpaa udo n'etiti ha. Ọ bụrụ ma ha agba ọnyụpa ime nke a, na ha ga-azọchi n'obi ya dị na Sugarland dị na Texas na mba Amerịka maka imenye ihe ihere. Ha jikwara ohere ahụ kpọkuo ụmụada n'ala Igbo n'ozuzu oke ka ha sonyere otu ahụ na mbọ ha na-agba ịhụ na atọhapụrụ onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu pụọ n'ụlọ mkpọchi DSS ma nwetakwa nnwere onwe Biafra. N'ihe ndapụta ọzọ yiri nke a, nwunye aka chịburu steeti Anambra bụ Ebelechukwu Obianọ arịọla aka na-achị steeti Anambra ahọpụtara ọhụrụ bụ Ọkammụta Charles Soludo mgbaghara. Arịrịọ mgbaghara a na-abịa n'ihi njinji ahụ jiri n'etiti ya na Bianca Ojukwu bụ nwunye onye ọchịagha Biafra lara mmụọ bụ Chukwuemeka Odimegwu Ojukwu na mmemme idu n'iyi ọrụ nke Soludo n'obi ọchịchị gọọmenti dị n'Awka n'ụbọchị Tọzdee izuụka gara aga. Dịka ahụtara ya n'ihe onyonyo ndị fesara n'ikuku, nwunye aka chịburu steeti Anambra bụ Ebelechukwu zọpụrụ njem dịka mmanwụ a na-akwa aka gaa n'ebe Bianca dumo n'oche ma malite ịgwa ya okwu dị aṅaa, bụkwa nke kpasuru Bianca iwe. Bianca na nzaghachi ya kuliri n'oche ahụ were ụla maa ya na ntị ma mapụ ya mkpụrụ ọkwụrụ n'anya. Ma mgbe Ebele mara amụma ịzaghachi ya ka a bịara kpọpụ ya n'ebe Bianca nọ. Ka o sila dị, n'otu ozi nke Ebelechukwu zipụrụ, ọ rịọrọ Soludo mgbaghara tinyere ndị ọzọ a maara aha ha na ndị bụ isi ahụrụ kwaba okpu na mmemme ahụ sio na onweghị ihe ngọpụ ọbụla ya pụrụ ịkọwa dịka ihe ga-eme ka ọ kpaa ụdị agwa ahụ n'ụbọchị ahụ. Ọ sịrị na ndị maara ya ga-akọwa na kemgbe afọ 8 ya bụrụ nwunye aka na-achị steeti Anambra na ya na-ewulite udo ma na-egosikwa afọ ọma ya site n'atụmatụ enyemaka dị iche iche bụ nke ọ na-enye ndị ụwa na-atụ n'ọnụ. Ya mere na onweghị ihe ngọpụ nke ya pụrụ iji wee kpaa ụdị agwa ahụ ọ kpara n'ihu ọha mmadụ. Ọ rịọkwara ndị steeti Anambra n'ozuzu oke ka ha gbaghara ya. N'otu aka ahụ, otu akpọkwasịrị Justice and Accountability for All agwala Bianca ka ọ rịọ ọhaneze mgbaghara maka egbe ọnụ nke ya na Ebelechukwu Obianọ gbara n'ihu ọhaneze. Otu a n'otu ozi ha zipụrụ bụ nke onye isi ha na ode akwụkwọ ozi ha bụ Maazị John Ifeanyi nakwa Kamela Jude bịanyere aka n'ime ya na Abuja n'ụbọchị Wenezdee gara aga kọwara agwa ahụ Bianca kpara dịka nke jọkara udele na njọ ma bụrụkwa mkparị nye ndị Igbo nakwa ndị ọyị ha. Ha sịrị na nwunye Dim Odimegwu Ojukwu kwesịrị ịbụ nwaanyị nwere agba, onye nwere obi nne dịka nne ndị Igbo niile, onye nlereanya nye ụmụ agbọghọ na ndị agadi, onye na-egosipụta nsọpụrụ na nkwanye ùgwù ma n'ụlọ ma n'ama, bụkwa onye pụrụ ibu aha nke di ya hapụrụ. Ya mere ha kpọkuru ya ka ọ gaa n'ihu rịọ ndị Igbo niile nakwa ndị Naịjirịa mgbaghara. Onye ndu otu Indigenous People of Biafra
bụ Nnamdi Kanu agwala ụlọikpe ka onye iwu ka Naịjirịa kwụọ ya ijeri naira 25 dịka ego iti aka n'obi. Kanu gwara ụlọikpe ukwu etiti dị n'Ụmụahịa na steeti Abịa ka ọ manye ọchịchị etiti ka ha kwụọ ya ụgwọ a dịka ihe iti aka n'obi maka nwụchi ha nwụchiri ya nakwa mkpọlata ya n'ụzọ iwu na-akwadoghị site na mba Kenya. Ọ kọwara ego a dịka ihe iti aka n'obi bụ maka ihe mgbu ha wetara ya n'echiche nke ime mmụọ, mmetụta nakwa n'anụ arụ, tinyere akụ enwe ya nakwa ihe ndị ọ gabigara n'ihi mmegide ugwu ruru ya. Onye ndu otu IPOB kwuru nke a n'otu akwụkwọ ọ gbara n'ụlọikpe site n'aka ọkaiwu na-ekpechite ọnụ ya bụ Aloy Ejimakọ, bụ ebe ọ kọwara nwụchi a nwụchiri ya na Kenya dịka ihe na-ezighị ezi. Aloy kwupụtara sio na ya ga-eduru ndị otu iwu gaa n'ụlọikpe nke ọkaikpe Evelyn Anyadike nọ n'isi ya ka o mejupụta ugwu ruru Kanu. N'otu ozi nke Ejimakọ zipụrụ, ọ sịrị na akwụkwọ ọ gbara bụ iji kwupụta ihe na-adabaghị n'ụkpụrụ iwu n'usoro eji wee kpọchie ma kpọlata Nnamdi Kanu bụkwanụ mmetọ ugwu ruru ya na okpuru akara nke 12 mpaghara nke 4 iwu metụtara ugwu ruru mmadụ na mba ụwa. Igbo bụ Igbo ndị ọma, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye rụrụ ọrụ n'otu ndị agha, ị nọ n'otu ndị agha ugbu a na-arụ ọrụ na mba Amerịka nakwa na mba ụwa gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ha, naanị nyopuo ha n'akara nwudide bụ www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Otu jikọtara ndị nkụzi ọkwa ha dị elu n'ụlọ akwụkwọ mahadum n'ala Naịjirịa bụ SANU nakwa otu jikọtara ndị na-abụghị ndị nkụzi n'ụlọ akwụkwọ ndị dị elu bụ NASU ekwupụtala mfanye aka n'ụkwụ ha izu abụọ bụ nke ha ji adọ gọọmenti aka na ntị bụ nke e yiwere ịmalite n'abalị Sọnde bụ abalị 27 nke ọnwa Maachị. Otu kọmitii nke otu abụọ ndị a ejikọrọ ọnụ sịrị na mfanye aka n'ụkwụ a bịara dị oke mkpa n'ihi ịgba ọnyụpa nke gọọmenti ikwu okwu n'akwụkwọ ozi nke ha degara ya na mbụ bụ nke ha nọrọ yi egwu ịbanye na mfanye aka n'ụkwụ ọ bụrụ ma emezughị ọchịchọ ha. Otu ndị a kpọrọ oku ka a gbasoro ntụziaka nke ngalaba ha niile n'ụlọ akwụkwọ mahadum nakwa ogbe ọmụmụ ihe dị iche iche etinyere aka. Ihe ndapụta bịara dịka mfanye aka n'ụkwụ otu jikọtara ndị nkụzi mahadum ka na-aga n'ihu bụ ASUU. Ọnụọgụgụ mmadụ ndị a na-apụghị ịgụkọ ọnụ alaala mmụọ dịka a gbara ọtụtụ ụlọ obibi ọkụ n'ime obodo Moon nakwa Mbakrio na okpuru ọchịchị kansụl Kwande na steeti Benue mgbe ndị a na-enyo enyo na ha bụ ndị ọchịnnama wakporo mpaghara ahụ n'ụbọchị Wenezdee. Mwakpo emeela ka ndị mmadụ hapụ ime obodo ha rie mbọmbọ dịka ọtụtụ mmadụ ụka na-efu efu. Ndị bi na mpaghara ahụ bụ ndị kwupụtara ọnọdụ a sịrị na ndị ọchịnnama kuchiri ime obodo ndị a tutu ruo ọtụtụ awa bụ nke etinyere ndị mmadụ n'oke ụjọ. Otu nwafọ ime obodo Kwande bụ Atimaga Timothy kwupụtara sio na ọnọdụ a ka a na-ahụkwa n'ime obodo ya bụ Mbadalo Ward na ọchịchị kansụl Kwande. Ọ sịrị na ndị ọchịnnama na-egbu ndị mmadụ na-agbakwa ụlọ obibi ọkụ. Ka o siladị, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti ahụ bụ Catherine Anene n'oge a kpọtụrụ ya sịrị na ya enwetabeghị ozi banyere nke a dịka o kwere nkwa ime ka anyị mata ka eke si anya anwụ. Ndị bi n'obodo dị iche iche na steeti Benue ezutela ibu agha nke ndị Fulani na-eji egbe achị nnama na nso nso a dịka ọtụtụ mmadụ tụfuru ndụ ha. Otu nwoke bụ onye ndị uwe ojii nwụchiri ma boo ya ebubo na ọ bụ onye nkwado Biafra anwụọla n'ụlọ mkpọchi ndị uwe ojii. Ọ bụ Kanu Nta Kanu bụ nwanne onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu zipụrụ ozi a n'akara nzirịta ozi Twitter ya. Kanu Nta mere ka amatasio na anwụchiri nwoke a bụ Ọzụma Bright Chimezie n'abalị 13 nke ọnwa Maachị bụ Mọnde n'ọchịchị kansụl Isielu na steeti Ebonyi, ma ọkaiwu na-ekpechite ọnụ ya mara amụma ugboro ugboro ịga leta ya mana ndị uwe ojii ekweghị ya na njem ahụ ọ gara n'abalị 17 nke ọnwa Maachị. Kanu Nta sịrị na Ọzụma lara mmụọ n'ụlọ mkpọchi ndị uwe ojii ụnyaahụ dịka ọ gasịrị abalị 10 anwụchiri ya. O boro ebubo sio na egburu nwa okorobịa egbu. Nke a na-abịa dịka atọhapụrụ Gloria Okorie bụ nwa agbọghọbịa gbara 21 bụ onye boro ebubo na ọ na-agbara ndị otu IPOB nke dịka ọ gasịrị 100 mkpụrụ ụbọchị na 50 ha nwụchiri ya ma tukpuo ya n'ụlọ mkpọrọ. Oke ihe isi ike emeela ka gọọmenti mba Ghana
belata ụgwọ a na-akwụ ndị ahọpụtara n'ọkwa ndọrọndọrọ ọchịchị ma chapụ ya pasentị 30 n'elu ya. Ọ sịrị na ha ga-awụnye $20 na akụ na ụba mba ahụ iji zọpụta akwụkwọ ego ha bụ CD. Otu a ka obi ọchịchị mba ahụ depụtara n'akara nzirịta ozi Twitter ha. Obodo a dị na mpaghara ọwụwa anyanwụ mba Afrịka ezutela mbuli elu n'oge ọtụtụ ngwaahịa nakwa okwutukwu ụgwọ eji ikikere ego CD ha bịakwara daa ruo pasentị 20 nye dọla n'ime afọ a n'ihi nsogbu akụnụba. Ọkwa bụ nke onye isi ala ha bụ Nana Akufo-Addo mapụrụ bịara dịka ụlọ ọba ego ukwu ala ahụ kpebiri ibelata ego mgbaziri ha ruo $250 bụ nke kachasị ahụtarala n'ime obodo ahụ kemgbe. Nke a dị iche n'ihe a na-ahụta na Naịjirịa bụkwa ebe ndị ahọpụtara n'ọkwa ndọrọndọrọ ọchịchị nọrọ nnọọ na-ekpori mgbe ebe ndị ogbenye na-ata ikikere eze. Ụmụ ogbenye na-ata ahụhụ dịka ha na-ezute nsogbu bụkwa nke sitere n'ọtụtụ ngwa enyemaka nke bịararị elu. Ngwa ndị eji enyere ndụ aka site na achịcha bred, ọkụ latrik, mmanụ ụgbọala, ngwa nri, njem okporo ụzọ na nke ụgbọelu arịchala elu karịa 100%, mana ndị nọ n'ọkwa ọchịchị ajụla iwepụ $1 n'elu ego a na-akwụ ha, bụkwanụ nke ndị mmadụ kpọrọla oku ugboro ugboro ka emetụta ya aka iji wee hụ na azọpụtara akụnụba obodo ahụ. Mana ejuele nne gị kokororoko ebe ọ dị ka ha na-enwe ọṅụ n'ụdị ahụhụ a ndị a na-achị achị na-agabiga. Igbo bụ Igbo ndị ọma, n'ebe a ka anyị hụrụ ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Anyị ga-enyefe unu ugbu a n'aka Chief Obidike, onye nọ na BTV News dị na Washington, onye ga-akọrọ gị akụkọ ụwa n'asụsụ Bekee ma mesịa wetara gị ihe omume nke akpọrọ Let's Talk About It with Chief O, onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi. Ka emesịanụ.